biko o nwere obere okwu nji bịa n'ụtụ a. Igbo ụtụtụ ọma. Ngwa lestin onye ọbụla gee ntị. Abịakwala m again, aha m bụ Iheanchukwu. Enwere ihe notice online. Ọ na-eme nọ na my phone. Nhụta obere ihe dịka obere notification. Ya be pound. Ị nwere ike gị nọrọ in the mood gị feel na onwekwa onye chọrọ ekwere gị okwu. Ịmago ndị accounting ile anya gị hụ ọkwara mini. Ha sị gị a lady raped a man. Ihe a niile ọwụ ihe mmadụ kwesịrị ịga na-ahụ na phone. Ha sendere gị bad news. Ha sị gị bibi brother na Germany nka. Nna na-elu m agwụ ọwụ ka ngụ zụtara phone a. Nye ihe nzụtara phone a mere help myself in any way. Ka m gbakwa anụ contact m kwesịrị ịkpọ. Ụmụ bịakwa ma na-anụ nonsense news si from ọpramini. Hapụta ha send ya nka. Sịkwa ma ọpramini adị mma. Yọtala mana all those editors ka gị na amam ihe akpọ gị akpọga. Yọtago ndị nna akwa amarala. Yọtala all these editors na amaghị ebe ha si. Ha bịa ha na-enye mmadụ nsogbu. Send nka. Nna ka phone a wụkwa n'ụsọ nke m. Anịdị m mụ na mmadụ nwere ya. Yọtala onye o mere amara na ọwụ asị jiri anụ tọfọ ya. Won't stop why I need him silent in my phone. I need him no obey pound. Ngodi amaguta gego nonsense. Ngodi otago. Let everybody be cautioned. Please ndị ọpramini gbanya na unu gwa your editors ka ha stop for that thing. Ka m phone mmadụ wee nọrọ at peace. Yọtara udo dịrị unu ngwa nke ọ dị n'oge ọzọ.